Udezewane Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Apuna tasivite nyatwada Abwekelo wangwele lugotota Udeze na nyana banaba Ibini mwude Ibini mwude Ochiro yeleku Ibini mwude Ibini mwude Ochiro yeleku Ibini mwude Udeze wane Udeze wane Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Ekuna tasibite nyatwada Abwekelo wangwele lugotota Udeze na nyana banaba I'm going to the place. Yeah, I'm momming. Ibini mwude Ochiro yeleku Ibini mwude Onye welongongo luayi Ibini mwude iye welongongo we gbuo onye afọ Ochiro yeleku Ibini mwude ojife nwata wenile aka enu bụkwa n'aka fụbịa ọfụfụ Ibini mwude o weda aka nwata ewelụkwa ife Ochiro yeleku Ibini mwude Ibini mwude Ochiro yeleku Ibini mwude Ibini mwude Now let's go to the Ochiro area. yeleku Ibini mwude They are doing the various ceremony. Udeze wane Udeze wane Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchalo na muje silini tekume Udeze na nyana banaba Ekuna tasibite nyatwada Abwekelo wangwele Ibini mwude Ochiro yeleku nnukwu ọgaranya wee nwe akụ wee nwee nke bụ na onye ọbụla eji a na-ekwu okwu nwechasị akụ nwere nnukwu eze nne ya ka ọ dị ndụ gbala ife a niile na-afụ eze obodo abụ ezi idumewo mfu nke bụ na o nwere ụbọchị ọ ga-anụ afa mkpude ụbọchị adịghị ya mma mgbe ga-ewegide gbagide mbanụgide ọgụ They are doing the various ceremony of our late father, uncle, brother, chief, all the way to Ojukwu. ife a wee na-eme ya na eze obodo a na-adịkọrọ mma nwaanyị ga-atụ nwunye di ebe bụ ọsọ ya chọrọ ya mma ka eze ndị ikunye sika ejekena bude anyị na-emekana nwobele nkata ife niile enyi ya nsogbu ọ na-agụnye akwụkwọ ụfọdụ dekasịa izu ọ ga-adị maka edebe uche ezi akwụghị m debere ụfọdụ ndị nna ya yiwa na ndị na-ahụ mmadụ ka ha na-emegbu ude pẹ̀lú mmanụ na-eji anụ kpọrọ nkụ
udeze ji nwetara mmiri ọjị ụtụtụ anyị esi na ezi eme abịa metụtasị anya na ndị eji wee bụ afọ mmụta achịkasị aka wee si ebe ọ bụ na udeze na nwa eji ya arụ wee na-eme ọjị ụtụtụ ya wee zie ya bụ eze ka ebe a na-aga ife niile abụ ife na-abụ eze wee mechasịzi bụ nsogbu ude sidi nke bụ na o mechasị na alanye ndị mmadụ na-eji abụchi ude na-ekwe n'ife Senada lenye onye nke a ejegbalụ eze ejegbalụ eze akwụkwọ na si na ojiji arasi olo asi udefi arapụrụ ya etu aka emegide nagide ya ma nkwụ ya ma ewu ya ma ofu iyi n'ọnwa nke wuteziri udeze ofu mpọsị bụ mbụ na ọ mesizi nwa adị ya jiri otu ndị a wepụtachasị ya ndụ nwaanyị mesi omenala niile na-eme inye ụfọdụ mmadụ sebe je gbara udeze akwụkwọ na nne ya ji nna onye dị ukwu a ọ dị etu ọ dị ya mesizili ibe a niile esi ndị ọbụla kwụrụ ndị a niile ya kwụọ ụgwọ ọnụ nne ya jikọba na nne ya ji ụgwọ a niile ka ibe ọ na-ekwu udeze wee wele ego niile n'ubi ego na akwụrụ ya na mba ya kwụsị ya nke akwụkwọ ndị sịba na ọ na-agba chukwu onye n'okwu na akwụkwọ Thank you. Thank you so much. Ndia, yokacha Because only this major Ogagambo. Because only this major or whatever, you could buy
chairman biko biko onye kwuru okwu nwoke nsọ agba ya alụ maka na ọ ya bụ na show na-aga because ọ bụ na emere gidigidi ya na-eme na show enweghị isi sisi mụ anọ ihe abụọ pịa wọta ka nna ngwere pịa wọta o nwere site ga nwere pịa wọta ịkpakwa azụ nọpụta ọ bụrụ onye ọzọ na-esi na ọ na-eme mkpọtụ load moto biko ọnwụ onye ji ihe onyonyo ya edupụrụ biko enwere biko onye isi asị na ọ chọrọ biko ike ya n'iru aka ya na-eso biko oge atọ n'ime ya foto ka video official. Biko onye sere foto ihe sere ọ bụla biko onye delete biko ọ na nwere ihe na-ebi na biko ojú ka ẹ na-akwa ka a na-eche onye kpụrụ because ibe ji were adị bab na chere ka m bịa ejike na-ese ya onyonyo anyị kwuru okwu na ekpara ya okwu aka abịara so achọrọ ịma na onwe kpọrọ okwu ga-abụ bụ ife na-eti onye ọbụla ife gị agwara anyị eze ndị Igbo bụ Ojukwu ka anyị na-akwa eji ike abụsịsa ya ọbụkwa ndị Ojukwu ka anyị na-akwa ọ bụ je butere anyị ife n'ime ụlọ eji wee gba anyị You are right. My go to Canada. My go. and go see now the mother that on our guide. Like our people are on your team now. My cousin, I'm gonna find it ready. I'm gonna find it ready. And so they ain't chicken now because you're with the night because no we are not cover any fight before fighting. I don't know what the I'm not because when you are like I said before, on 1 year because on 1 year all night because all of them were here at you. So all of them about this about all man will come with a message and whatever all man will organize. My market by the wine. So my question is, I don't know if your boss is not where I start. Chief, I don't know. Teenage son, they will gift. Each of what they will address. What did I do? And then we are going to
Ọdịmma ndị Igbo. Onwere mochi na na-eme na a na-akpọ ojukwu ọ mochi ka ọ sleep of talk on this way. A na-akpọ ojukwu taa Ikemba of Nnewi Ezigbo worldwide. Ezigbo kiss Worldwide. The whole Nigeria. Home and abroad. Istanbul. Na-akpọ ojukwu taa. Saturday. Saturday 25th of February ka a na-akpọ ojukwu n'Istanbul. So if I beg ka anyị mourn our father, our grandfather and our brother, a hero, Biafra hero. You are bravo. The first attack na bag ascension. Even if I remember it, I won't be half of Ekpolo. Even the very well, so he have a yiva. Now, can we occasionally because I can't So now, so you see for you, no, you're getting up. He said,
Repeat the Korean you grew before. No, but I see it's going oh, here you go. You put Java, I did so I gave you the memory case in something. I can have money now, in the boots and other. I go one, and we are going to. So, near many level. I got that. Now, on the topic, I say, I walk over wherever, I man. Well, I want to know also. Come on, I saw you. Now, you're quite open. Mambo to a man. May call it the name here. More than good you. Okay, we're near. Only to us, maybe they go. I took winning with a took. A man was in with a so, near many name now. They can end the moon. Follow no nante. Follow by my message. What put that more of food? Okay, all the ever. What a poor fumo, we take everywhere there. Go where marble. Kaga Mabaka, marble, Kagabru. Yeah, you ever come where I have over. Only go down one can, no 2 can, Bumaka, 1 9 cabo. You can go to Papa de Biafra. Even if no, I can believe you cannot Nibo, Nzobu. Because with him, okay, go now. Only I'm going to kiss in Dibo. Now, I was I'm joining Akubolu. So, no, I had the verse, I be back. So, I'm a civic. Look, I am not man. I did a meeting on the Madonna. Meanwhile, if I have a good in African time, so no more. I went in But before then, I get me bele. I'm on the Mebuke bele before. I never go. Okay, uno before. When I came bele, when you went time, okay, go and move the go to the guys. Then. Nathaniel Shuya. So near many level. I'm going to one time, okay, go Brazil, go do anything before anything. Because before I am man. I got observed on a 1 minute silence. For 1 night walker, I am man. Wake you to your accommodation.
n'aha Jizọs. Ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke, Chukwu ọma dị nsọ, Chukwu ọma dị nsọpụrụ. Nna anyị ekene gị abụnagodo na ndụ nke inye anyị taata. Anyị ekene gị n'isi ezinụlọ niile bịara ebe a taata. Nna anyị asị na ka anyị ji ọṅụ bịa, anyị ga-eji ọṅụ n'aha Jizọs. Nna anyị ewere ọgbakọ anyị taata na-etinye n'ọba aka dịka ka anyị na-echeta nwa oru iji were gwa anyị na o nwere ebe anyị si. Chukwu ọma, naanị gị kere ya, tikwe ihe ahụ itiri ya n'ime, o ji wee bụrụ onye dị iche. Nna anyị asị ka ị nabata mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Chukwu dịka ka anyị na-echeta ya n'obodo atata, n'ebe niile abụ na obodo anọ wee na-echeta nwanne anyị nwoke, anyị asị na ụkwụ ama mkpọ anyị n'aha Jizọs. Dịka ka a na-eme ihe akwamozu ya, Chukwu ọma, ekwuna ka ndị ọgba aghara bido, ka o bee sọsọ na ndị egburu egbu kpata na anụrụ ọgụ Biafra, mana akara egburite ndị Igbo taata. Chukwu ọma, anyị asị ka imepe anyị ime ndụ anyị. Nna, dịka ka iduru ụmụaka Izrel si n'ala Ijipt dubata ha n'ala Igbo na mkpa, Chukwu ọma, anyị asị na ọnwụ Ojukwu amapụta ntisa n'etiti ndị Igbo. Chukwu, ị ga-ahapụtara onye ndu ọzọ. Anyị asị na ị ga-edula anyị duba anyị na ala ahụ ị kwere anyị na nkwa. Anyị anwa gbuo oru nyere ndị ọzọ, maka na ikwu n'isi ka anyị ga-abụ. Chukwu, isi aha ka anyị ga-abụgide n'afọ Jizọs. Nna, anyị asị na ihe ọbụla anyị ga-eri ma nke ha ga-eri ma nke ha ga-aṅụ, na mgbe a na-enyi nwa oru a, onweghị onye isi ga-awa, onweghị onye afọ ga-asa. Ndị ọgba mgbọ amagbu onye aka ya dị ọcha, kama na onye bịara ịkpa agha ga-eji isi eburu. Anyị asị na ụkwụ anyị ji wee bịa ka anyị ga-eji. Ebe ọbụla esi wepụta ihe a ga-eri n'ebe a na ihe a ga-arụ n'ụbọchị nke taa, ugbu anyị asị ka ikwuchie mmaji pụrụ mmadụ. Esi ka udo gị Chineke na ịfụnanya gị chia n'etiti anyị n'afọ Jesu Kristi bụ onye nwe. Nwa Jizọs, nwa Jesu, nwa Jesu. Afọ a na-edu ya bụ Ebubere Mary Magdalene. Ebubere ka a na-edu ya. Anyị na-ahazi elu. Anyị gbara azụ na anyị Hey! I didn't lose the motor here. Come on, bro, be work out. Get the one to pick up. Bro, they look good. Mayor, one. Now, go. Mayor, I'm careful now for the state. Now, go. Now, go. Because, hey, I am not going to go. I'm going to get. Yeah, I need to go here. Disco. Anyị na-ekwu okwu onye nwụrụ anwụ. Mgbe ị na-akwa maka ebe ị na-akwa onwe m, Ojukwu bụ Enel na-akụ mgbịrịmgba n'ụwa niile. Abakaliki bụ nna m. Sorry to say it. Mgbe m tọrọ mmadụ remote na ama na-adị serious. Papa m bịara taa mama m mụọ ọṅụ iji bụ esi asụsụ goolu. Asụ na asụsụ a na-echite n'aka. You don't have to speak borrowed language. Also, Igbo get any
ijikwe onye Abakaliki isi Abakaliki ijikwe asonye Asaba isi Asaba ka mara ebe ihe maka ị ga-awụ na-ewu ewu mara ebe a ga-ebu ha anya Ojukwu bụ ene na-abịa mgbemgba n'ala Igbo mgbemgba n'ụwa niile Ojukwu bụ ene Austin anytime anywhere Ojukwu bụ ene ijikwe chete inye enwe ọnụma you are very small I don't know what you look at YouTube to the Biafran war. I'm saying this now. Go join the YouTube to the Biafran Civil War. Bravo. The YouTube, I'm a Pachoko. I am on YouTube for war. Bobby. Ị na-elede mmanya iche ebe n'iko ọkwa ihe a na-eme ka a na-emekọta ọ bụrụ ihe mmanya iche a sị gị na ị ga-emechi shọpụ taa ọ bụrụ ihe mmanya iche ka anyị mara kọntrol were asa ịchọ onye anyị na-ekwu biko ebe ọbụla nọ kwenekwa anyị eri ihe na-eri inye ya enwe mwute na agụ owuru dị n'ime anyị ahafụ anyị Ojukwu bụ agụ owuru ịkwanye na ọkwanye ma ihe na-ekwu jee na YouTube ndị mmụọ ngọzọ mere oji unu nawa mọnwa na ọnwụ mịara oji ndị Igbo so nye nnekwu biko aka mere gị mkpọtụ anyị nọ n'iru uju rie ṅụọ maka emere mkpọtụ n'oge mkpọtụ ọbụla ọ na-adị Chineke mma biko ana m ekele mmadụ niile bịara ebe ị nọkwa ihe erughị mee ka anyị mara n'oge ndị kwadoro gị akwadoro ọhụma ebe ị nọkwa nwee mwute na isi mmọnwụ kpofuru ọkwalite mongol gam sitekwa mmọnwụ Chicago dam ma mmọnwụ Geneva biko isi mmọnwụ ndị Igbo kpofuru President, Enugu State Welfare Association, President, Enugu State Welfare Association in Turkey, Istanbul, Turkey. I have a speech guitar. Windsor, Happy New Year.
Amen. Thank you. Amen. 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 Amen.
Istanbul kwanu. Iṣoju kwezi olo. The first minister. Ayunu akarom. The first minister. Ayunu akarom. Olulaya na nchedi tiru aitebu. Unafu ni hedo. Akwa mmadụ wetere ya. Kama na anyị na-asị na onye a wetere ihe a. Akpa ọbụla o si weta ya, ọ gaghị akọ na akpịa n'aha Jizọs. Akpịa ga-adị ka akpa nwaanyị zere fat nke ihe na-agaghị akọ na ya. N'aha Jizọs. Mayor. Kalite, que o outro. From the beginning, all the Chukwu
Tam Yorube, I can be present. Iku maka imai ni meta maka ojuku onwo ojuku. Respect of nature. Respect of nature. They have answered the natural call, which is beyond human power. And I believe it's a natural phenomenon that can come to any man, no matter how great you are. Ojukwu, as we used to know him, Odumegwu Chukwuemeka Ojukwu was a great man. He tried his best, did his best, but I believe his best wasn't good enough. To God be the glory. May his soul rest in perfect peace. Amen. Thank you very much. Thank you. Ask her how the Well, popularly known, my name biologically is Edofuemu, hail from Enugu, Koka, precisely. Okay. Thank you, one minute. Thank you. I like really land not at all. So I'm happy. If you are Basra one night working with you. Very early. Not me to nearly Lebria. She can have a fire. There are family and Namasatra. Now one after mother can approve where. After mother approve where. I can live one night working so that I give me a so I must see your blood. Yagana, na Koya Bolashi yesterday. Go by Jibe, Boko, why you do
udo ga-adịrị onye ọbụla gụwa akwala nwanne m nwoke bịara na bịa tasị ihe na-eme na-atọ ụtọ udo ga-adịrịkwa gị ya gajie nwanne our brother one of our brothers with Ofigwe wasi bikonu ki ene one of our brother wetara ihe a wana si biko ka wana support ihe na ụfọdụ mara ihe wetara ị ga-agwa ihe wetara ọzọ wa alụsọ gari oji ike mere ala Orugo time erugo ndeke time erugo This people are making so now. Okay, it's okay. Are you looking at that? I want to say something again. Five star. From